Greetings, my lovely people. Common Sense chapter 1 verse 11 says, when your parents don't have much, but they still afford to give you a beautiful life, appreciate their sacrifice. When your parents don't have much, but they still afford to give you a beautiful life, appreciate their sacrifice. It is not easy. It is not easy. Mgbe nne na nna gị ejiro, mgbe onwere ka ọha ha, mgbe nne na nna gị lere akwa, mgbe ha lere ntọrịka, mgbe fa lere jọji, mgbe fa lere mkpụrụ mma, mgbe fa lere akwa eji eje mitin dị iche iche, iji wee ọfụ na-asụrụ gị n'ụlọ akwụkwọ, iji wee ọfụ na-enyere gị nri, iji wee ọfụ na-enwe mmadụ ya ewu tata. Nwanne, appreciate their sacrifice. Ọ dịrị easy. It is not easy. Ịpụtago ụwa ife o nyere. It is not easy. O nwere a lot of sacrifice our parents make. O nwere a lot of sacrifice your parents make. E nwere ọtụtụ ndị kwesịrị ịdị na-take care of their parents. Ha nọ ọfụma, ha na-ebi ndụ sọrọ ha, but their parents na-ata afụfụ. E nwere ọtụtụ ndị bi na họteelụ, e nwere ọtụtụ ndị bi n'ụlọ machara mma, but their parents nọ na village na-ata afụfụ. Duto ife a gwara gị, duto ife a sịrị gị, duto ife ị nụrụ, maọbụ ife ijiri aka gị chọpụtala onwe gị. Ọ bụrụ enough reason iji wee gbakudo ha azụ. Those your parents really sacrifice a lot. Ndị atara afụfụ, they really suffered. E nwere ọtụtụ ndị mgbe ha pere mpe na-awa kpọte ha ka ha bịa rie nri, ha anyụ ịmamịrị na nri nwa na-abịa irinu, yet their parents atọnụkwa ma rie. E nwere ọtụtụ ndị mgbe ha pere mpe, mgbe like mụnwa mgbe m pere mpe, mgbe afọ ụwa ọnụ ka nne mmadụ ji amịcha nwa ya imi. Nne gị bịa ochie ọnụ n'imi gị wee mịchaa gị ihe azụ dị gị n'imi. Ndị a mechaa sọ sacrifice, ịpụta ịgbakudo ha azụ. Jụọ onwe gị na ị ga-eme ya with this your age, with this your amamife ihe ma iji tiwee gbakudo ya azụ. Jụọ onwe gị na ị ga-eme ya. E nwere ọtụtụ ndị mma, their parents really sacrifice a lot, but agwago ha one or two things. Agwago gị na nne gị bụ onye ọjọọ. Agwago gị that na your parents bụ amụsụ, na your parents ji eme nke ọzọ. Iwu gbakudo ha azụ. Ichefuzie that na ọ bụrụ na your parents do bad like that, ọ bụrụ na your parents chọrọ gị ọnwụ, ọ bụrụ na ha chọrọ gị ọnwụ, na ịma ndị ndụ tata, na ịma nru steji iru. Nwanne, eruzie na kịta azụ ị ga-eficha ha anya mmiri. Oge eruzie na mgbe fa ga-erie aka ụmụ fa, ịgbakudozie efe azụ. Kịta azụ ka ịmazi na nne gị jọrọ njọ, kịta ka ịma na nna gị jọrọ njọ, kịta ka ịma na nna gị adaghị emetụ ya, ịgbakudozie ya azụ. Nwanne, mara amarụ that na anything you do today will surely come back to you. Ịka ya bụkwa nna, ịmụtago ụmụ maọbụ ịka ya amụta. Your children will also do you the same as you do your parents. This will make your parents otu a ka ụmụ gị ga-esi wee mee gị. When your parents don't have much but still manage, they still try to give you a beautiful life, appreciate their sacrifice. It is not easy. Appreciate their effort. Jukene onwe gị na ị ga-eme such thing. All those sacrifice ahụ nne gị na nna gị mere gị, all those akụkọ ahụ ha kọrọ gị, ntu ha si wee jee na ntu ha si wee brought up. Jụọ onwe gị na ị ga-eme such sacrifice n'elu nkịta. Jụọ ya onwe gị, saa ya onwe gị. Appreciate their effort. No matter how ife afro si gwa gị, o nwere ike onye na-agwa gị ihe ahụ, e nwere ike onye na-ediscourage gị, o nwere ike onye na-akọ ego mkpụrụ ọjọọ a n'ime ije na bie. O mere foto nne ma foto nna ya arrangement kobe na palọ. Ịbata na palọ enye ahụ ife izi ị ga-afụ. Ịbata na bie foto nne na nna ya bụ ife izi ị ga-afụ. Ọ na-ediscourage ụgwọ na nne gị mere nke a ma ọ na nna gị mere nke a. Nwanne, appreciate them. Ha nwanne onwe ha value their own parents. Na-agwazigo nwanda value na ya. Appreciate your parents. Appreciate your parents so that ụmụ nke ị ka ya amụta tomorrow, ụmụ ị ka ya amụta maọbụ ndị nke ịmụtago nwee ike mee ga appreciate. Ọ bụrụ na iso na ndị a na-asị na nna nna ahụ ya mere nke nwa, ọ bụrụ na iso na ndị a na-asị na nna nna ahụ ha mere nke nwa maọbụ na nna ahụ ha mere a lot of mistake, nwanne, gbazigharị anya bụ okwu ọnụ gị ahụ, maka na ị ka ya bụ nna nna tomorrow, ị ka ya abụkwa nna tomorrow. Ọ bụrụ na ụmụ gị na-ekwu such thing, kedu ka obi ga-adị gị? Kedu ka obi ga-adị gị? Appreciate the effort, appreciate their sacrifice. Those sacrifice your parents make iji wọfụ na-ewu mmadụ, iji wọfụ na ha mere gị bido something, iji wọfụ that na nne ruru ebe ị nọ na your years na itoruru,
itolu ma ruo age nọ tata. Appreciate their effort. It is not easy. It is not easy. Appreciate their effort. When your parents don't have much, appreciate their effort. They really sacrifice a lot for you. Amara m ife agwara gị, amara m mkpụrụ akwere gị n'ime, amara m ife ịchọpụtalụ. But ọ bụrụ na ha nwere ike ịdị na-enwe ijide omume ahụ, ịdị na-eme ijide omume ahụ, ozugide gị ghọtacha afọ niile ha tara, nya anwụ nya mmiri dị na ya, ozugide gị wuo ha ntụ ihe ha tụde iwu bụrụ mmadụ. Appreciate your sacrifice. It is not easy. As of oge anyị na-etonite, mgbe afọ ka ọ na-awụ azụzụ jide nwatakịrị nne ya echi ọnụ n'imi ya wee mechaa ya nya bụ imi. Enwere ọtụtụ ndị mgbe afọ na-awakpọta efe ha bịa rie nri, fanyụọ mamịrị n'ofe eji eri nri maọbụ na nri nwa na-eri, yet their parents atọ ọnụkwụ ya ma rie ya. Enwere ọtụtụ ndị their parents kwọrọ n'azụ wee rụọ ọrụ ugbo. Enwere ọtụtụ ndị their parents kwọrọ n'azụ wee na-eme ọtụtụ biznes. Enwere ọtụtụ ndị their parents kwọrọ n'azụ wee na-echu mmiri. Enwere ọtụtụ ndị their parents na-akwọ n'azụ eje ọrụ ugbo, eje nkụ, eje nri egwu. Enwere ọtụtụ ndị their parents na-akwọ n'azụ eme ọtụtụ ife dị iche iche. Appreciate their sacrifice. Appreciate their sacrifice. Ihe ọfụrụ sị gwa gị, no matter if ọfụrụ sị gwa gị today, appreciate your parents. When your parents don't have much, but ha tried, it bring you up. They try to bring you up. They really made a lot of sacrifice. Appreciate their effort. When your parents don't have much, appreciate their sacrifice. When your parents don't have much, nwanne jahi ike ọ dịrị izi. Ịpụtago ụwa fife onyeru, ọkwa ntụ a ka ọ dịbụ nwebọkwa mgbe a ghara ụwa shuga. Abịa nwekwanụ mgbe ọ ji achọ ịdụ salad like that. Appreciate the effort that your parents make to bring you up. Appreciate their sacrifice. When your parents don't have much, enwere ọtụtụ ndị their parents tara afụ dị iche iche. Ọ dịghọzi ka n'enu kịta ihe abụghị mgbe ihe eji boria na-achụrụ gị n'ụgwọ akwụkwọ, mgbe ihe eji gaa street na ma wetọ ife otu onye ga-asị gị ego na-ede ife ọ bụ ọmagoro ya nye gị. By then o nwere onye ga-enye gị ya, mana n'enu kịta ị nwezi ike ịfụ somebody ga-enye gị ya. Your parents really suffer a lot. Enwere ike akụigo gị nwanụ otu mkpụrụ n'ime a na-agwa gị na your parents mere nke a maọbụ na your parents mere nke a ma o mee nke ọzọ. Iweru maka ịgbakọdo your parents azụ, ibi n'ụlọ mara mma, mmiri a na-amawu your parents n'ụlọ ha bi na village, ibi na họteelụ, your parents anọghị na-eri nri adịghị azụ adịghị anụ. Appreciate the sacrifice that your parents make. Appreciate them. Ha try bring you up iji wee ọfụ n'itoolu bụrụ mmadụ ewu mara ife ihe mata ata. Nobody is above mistake. Ntu ị nọ na feel like na need go wise na-eme ife niile. O nwere onye ga-afụ gị just anya nkịtị ọfụrụ gị ọkpọ gị asị, ọkwa ntu a ka ọ dị ha nwa n'onwe ha. O nwere onye ya afụ gị ntu a ọnụ one or two things ọ jụọ kwa esi o meghị any confirmation, o nwere any evidence o ji iji wee mara na imere ife a eziokwu, akpọ gị asị ozugbo ozugbo. Ntu a ka ọ dịkwa your parents. Appreciate the effort your parents make. Appreciate their sacrifice. When your parents don't have much, o nwere ọtụtụ ndị their parents tara afụ dị iche iche. Then iji wee ọfụ na ewu mmadụ eburugo mmadụ tata, oge erugo mgbe ị ga-eficha ha anya mmiri, oge erugo mgbe ị ga-eficha your parents anya mmiri, ịgbakụdozie ha azụ. Oge erugo mgbe ị ga-ekunye ha mmiri ha ṅụọ, ịgbakụdo ha azụ. Oge erugo mgbe ị ga-akpata nyezie fa, ịgbakụdo ha azụ. Nwanne mara amara that na ihe ọbụla i mere your parents today, ị ka ya amụtakwa ụmụ gị ka ya emekwa gị ya. Maka na ụwa ya efọrọ ihe ọbụla i mere mmadụ, nwanne chee aka ghọrọ nke gị. And mara amara that na after God you nweta your parents. After God ọ bụrụ your parents, respect them. Ọ bụrụ na your parents dị njọ ntu ha si agwa gị, ha kara ibu gị mgbe i pere mpe. Enwere a lot of people their parents gabigara ọtụtụ ife dị iche iche. Ụfọdụ ka elere ama, ụfọdụ ka agabigara ọtụtụ ife dị iche iche, ụfọdụ ka a natara mkparị dị iche iche iji wee ọzọ gị, iji wee ọfụ na ewu mmadụ. Appreciate their sacrifice. It is not easy. When your parents don't have much, but they still try to give you a beautiful life, appreciate their sacrifice. God bless you as you share this message. Share this message and be a blessing to someone. Please subscribe to my YouTube channel. Greetings.